Mgbe ọbụla nwaanyị bidoro ịdịna gị ọtọ, mara amara na onwe gị amụ ọzọ n'ala ya. Mgbe ọbụla gị bụ nwoke na-ala nwaanyị, gee ntị, mgbe ọbụla gị bụ nwoke na-ala nwaanyị, ọbụna ọ dị etiri gị mkpu, ọbụna ọ dị emere gị ringing tone, mara amara na onwe gị amụ ọzọ n'ala. Yes, mgbe ọbụla gị bụ nwoke bidoro ịla nwaanyị wee jọba nwaanyị biko, nwaanyị wee bido ịtax gị, wee sị gị na ị ga-egori ya nka, ị ga-enye ya nka, ị ga-enye ya ego, nwaanyị ji ego gị wee nụrụ. My brother, chọrọ nwaanyị ọzọ, mara na agwọ nọ n'akịrịka. Yes, ị na-ala nwaanyị like this, nwaanyị ajọs nọrọ na-eme ọ dị etiri gị mkpu, mara amara na agwọ nọ na gịnị, agwọ nọ n'akịrịka. Mara amara na agwọ abatago na gịnị, na be gị, na onwego nwoke ọzọ na-aladata ọtụ ha. Maka na onye nwaanyị fụrụ n'anya ka ọ na-eyipụrụ pant, onye nwaanyị fụrụ n'anya ka ọ na-etiri mkpu ọtọ, onye nwaanyị fụrụ n'anya ka ọ na-egosi ọtọ ya. So na ọ bụrụ na ị bụ married man, nwunye gị anaghị etiri gị mkpu ma ị na-ala ya, nwunye gị adịghị adị submissive n'ebe ị nọ, my brother, mara na agwọ abatago n'akịrịka, mara na agwọ abatago na be gị. Nke a karịgokwa agwọ, na ọkwazi eke batazikwere be gị. O ntị ọ dịkwa mana eziokwu.